Hello, my people. There is a new development on the Gentles case. According to the report I'm getting, uh, Gentle reportedly didn't survive from the circumstances that led to his arrest. From the information I'm getting from my source, I heard he has been reunited with his ancestors, which means the Gentle you saw yesterday, you shall see him no more. My source is telling me that he didn't survive the wounds he sustained in the course of his arrest. So I want to use this opportunity to tell all the young boys that are still in the bushes. We know you just joined to make money. None of you there is still there for the sake of your beer fraud. Yes, some of you were railroaded into it via Nnamdi Kanu's lies and deception, but not at this moment. Those of you that are still there now, you know exactly what you are doing. So we are going to urge you again. If you love yourself, you need to raise your hands up, submit to the authorities, and you will be free. Don't buy the lies they are telling you. They would buy you if they see you. Say if government catch you, your own don't finish, this and that. Not lie. You feel reach out to me, you feel reach out to Guru. Let me say it in Igbo for those of you people that don't understand it. You know, n'ime ọfịa na-ezuzu ife na-adị na-ezuzu adịsị na ị na-eme ihe bịa fraud. Mụ na gị na-abụ mana ori ka iji ihe ezu. Unu ndị nke atụrụ asị wee baa na this thing. Ama m na unu na-emepe gị ifu n'ori ka a na-ezu. A na-agwa gị na abụ na ichinye aka enu na a ya egbughị eme nke ọzọ bụrụ eziokwu. Ị nwere ike ime itim deru meseji na inbox ọ idere Guru. Ị nọkwa na-etifomide bụ ị ga-ajoinkwa ndị n'agha na ị ka họkwa Gentle agwọ ọgwụ, ị ka họkwa Gentle eme mkpọtụ, ị ka họkwa ya daa iberibe ọkụ ebe a nụọla ndị ka ị gara ndị. According to the report a na-enweta, a sị na wound onwe mgbe e nwudere ya na survive ya, which means na o jewe gị ife ịghọtago. So ọ bụrụ na ị ka laikiri ndụ gị, ị mara ị kwesịrị ime dere ozi ma ị deru m ozi, anyị enyere gị aka. Gọọmenti ama mgbu gị egbu, ama nta gị ata. Ọ bụ na-ekwe akwa efu na ndị ọgụ unu enweghịkwa onye chọrọ ịma ihe dị ya mkpa bụ si hapụrụ Nnamdi Kanu ka ọ bịakwa brainwash wa ndị ọ na-ebrainwash. Ọ bụrụ ma ngụwa ha achọghịkwa ịma. Ndị dibịa na-agwara unu ọgụ unu na-ebeta isi mmadụ enye unu afụgo na isi mmadụ niile unye ha da arụ ọrụ. So mazika unu ya esi wee setụlụọ. Ọ bụrụ afafa bụrụ dị anụmba bụrụ gị na iwetewe ka achụbafa ebe fanụ. Ọ bụrụ na ndị a dị ndụ ịma ndịkwa ndụ ama na ihe agbapụ ha afọ. So my people, don't let them teach you the hard way. And this is justice for some of the victims. I know there is nothing that can bring back the people they've died. Thousands of people, countless number of people, both Ndi Igbo and non-Ndi Igbo, that they buy. I hope they find justice somewhere along the line. Our sister that they buy with the husband, the family, please, I know nothing can replace your loved ones, but be that as it may, be rest assured that the person who committed that heinous crime is no longer with us. As for the one that calls himself Angel Makeup, abaghị nke nọ n'iru arụsị gị na-akpa egwu ụka amaghị m nke nọ utobo, you dey for front of your Igbo juju shrine. They play gospel music. You never see something. Keep it up. I'm telling you, all of you must pay for everything you did. My wonderful people, let's keep our eyes open. Let's keep our community safe. And we shall be free again. Thanks.